Chondo manu nebi megide tiaba waiting and you were even near them. Now need to know Rene. No manu webe. Oh, we're betting on what I clear me maro. Nandio don't know what I'm Mutanya Vaka. Come on, no one come out with Dallin or Chocobo or even what will be the lemma. Ọkwando mụrụ nwa n'ebe onye amụrụ ama n'ebe ogiri ka m ji isikolu ọ dịkwa nwa gị nwa mefu n'ebe ọnụ mo hey ngaba mo ọ ga-adị m bịakwanụ m ebe a ka m gwa gị na ugbo gị a dị n'akụkụ ezi ama obodo ma afịfị etojusi gị a na-agafe nne ya isi ka m bịanụ ka mma na ya sị m na m ga-asụchalụ gị a mpụtafụ gị ka ị gwụsalụ n'ala ọgbakwa ike mefuna ngwara obi mmadụ ke bụ ime gị ndị ka ihe dị otu a kedu onye bụ dị ike mefuna kemgbe eji wee nọ n'obodo a anụ mgbekwa m dịka afọ a nne ma gwakwa ya eziokwu nwa m ndị mmadụ na ndị ọyị ya na-akpọ ya mani ụmụasa ọ nke ọ bụla onwe ya chelụkwa chelụ isi na ọmani mani ụmụasa o kwadịrịbọ onye ọma mbọ ma mbọ ya ọma mbịa ọka na-egbusi gị ike na-egbukwa m nwayọ wepụ n'aka ka mgbatịa ya nwetala ya nnukwu ebe a ka o ji gị na nwa gị nwoke nke anụ o nwekwara obi ihe nke a dịkwa n'azụ imekwu nne mụrụ ya n'afọ ọ dịgwa mma ibu dibịa na-agba ọgbọ abụlọkwa m nne ọ dịgo gị mma ọ dịgokwa mma Ada ma ibu dibịa na-agba ọgbọ abụlọkwa m nne abụlọ m nọ o site n'aka nne m ezigbo nwa ọ dịkwudi na ụmụ nwanne m niile na-aka ọ dị mgbe anyị pere mpe ọ na-abụ onwe ka alụsi ya bụ onye ọbụla ọ sị gị gaa weta mgbọrọgwụ ma ọ bụ ụmụ onye dị ụna sọ mgbe aka ejiri ọmalụsịa ihe na-alụ nwa m na-alụ sọ arịze mana isi ọ kwụsịgokwa egwu m ụgwọ iche na iburu ewu iche na iburu ewu iche na iburu ewu iche na iburu ewu a ga-amị ya amị ka ga-eji mmiri ọkụ wee fichasịa kedu nke ya ka mma wee tọọ ụtọ nye anyị ife chọ asụkwu nkwu nke a mere amị ntụkanarị nke ha mere amị nwere ka o si atọkwa ya kedụzi mmanya nwere ike ịkpọda gị nkwenu ka ngwọ ke wuru nkwenu si apụwa ngwọ
mana anyị nwee ngwọ msapụ ngwọ sike wuru nkwenu ya aka nkwenu na anụ amịla amị na aka mma akwụ ya ọ na-ada mana ị mana weta ka eri da-adị mma na akpa onye ọzọ gịnị ka ị na-eweta ka eme nke ọzọ mmụọ asị ka m weta Ikem ya ebe a ka ị nọ na-egbu ọkụkọ iwe ticha nne gị ihe nri ya tinyere nne gị na-achọ ịda n'otu ịgwara dị m na afọ gị bụ Ikem efula ọ manye ụmụasa ịnọdụ ebe a nọ wee tie nne gị tie ihe tinka kụlụpan njelu amazụ m nọ nne gị ka ọnwụ mechipụ ọnụ ka m fụ ụzọ onye akwụkwọ na-asa nwa ọ chapụrụ achapụ nne ma ife mere wedatawa obi gị ị na-ekwu okwu dịka ịma ị na-ekwu okwu ndị nne gị anya n'iru mkpụrụ iru gị ọ na-atọ m ụtọ n'obi ọ na-enye m ọṅụ pụrụ iche jiri nwayọ ṅụrịa ọṅụ na ị na-enye m ọṅụ ana m ekwu okwu na-ekwu ya ọzọ ana m ekwu na nne gị ntọgbu n'ozu ịnọdụ ebe a na-ekwu okwu ọzọ itiri nne gị ihe gbajisia ya ọkpa ịnọdụ ebe a na-asị m na nkọli ma mma nkọli emere nka kpalie onwe gị jiri nwayọ debe arụ ka ihe eme nlarụ hapụ efe ị na-ekwu ebe nke bụ dị na na-ekwu okwu ọ na-ekwu ya anwa akwanye anwa aka ga nwekwana nwa gatụ m n'alụ ọzọ ihe na ebe a bụ ị na-ata ihe na ebe a bụ ị na-ata ọkụkọ hapụ m aka n'ebe a na-ana ndụ ị n'iyi amụkwa na nne ịtọgbọ n'otu igwe ka o siri n'anyị ọmụ ka isiri igwe makwuru ya ama ọ na-achọkwa mmemme mma nabazi ka m nwere ọka nabazie ka m nwere ọkụkọ naba mba mụ arịa aba ụmụ ọkụkọ eje bịa na-eme ma ọbara dị na ya ewo ọ na-achọ mmemme nwatakịrị a eburu m ihe ọjọọ n'obi o bara na-apụta ọkwa nne m nkụwa butere ihe a ihe keti ahụ mma m ga-eketa iche na iburu ewu Mgbeke ntị osichiri ezibichala ụmụlụmụ na ọ ga-elu gị elu ekwentị na agwago m gị si gị akpọsa m ike m efu na ama m ike gị na-efu ihe a agwago m gị na aha m bụ mani ụmụasa kwuo ya mani ụmụasa kedu ihe gbasara gị bụrụ ihe gbasara m wee je na-akọlụ nkọlị nkọlị wee nwee obi wee wepụta aka wee nwa m ụra chetakwa na ọmụ bụ nne gị ọkwa nne gị ka ị na-akwa gịnị mee apụkwara gị n'abọ m ọnwụ ite naanị chala acha nye gị ala ara na-abụ mgbe arọ na-abụchala mgba ha ezi ka m si mejọ ịka agwa m ihe a ịka agwa moto gị ka agwa m ihe a na ngwa bụ nsogbu m na-enwe inyere m ara afọ na-abụchala mgba ka na nwe ọnụ iji ekwu okwu ibe gị na-enye ụmụ fala afọ 8 na ụma ma ọ bụ afọ 6 inye m sọsọ afọ na-abụ nwe ọnụ iji ekwu okwu nwa sekpụrana na obi dara mmiri ike ọkwa nne gị sekpụrana ihe sekpụ gị ike ọkwa chere nwe ife njọ ihe mama obi takwara mmiri chukwu okike abịa ma mmiri elu amakwa m obi tara gị mmiri n'oge butere m nsogbu a na-emefu nwaanyị ụmụ nwaanyị ntụrụ ha egbogo ntụrụ ụmụ nwaanyị gbada na-achọ ala m ga-aṅụ chukwu wee bunye ya ala wee sị gị nyebe m n'efu obi wee taa gị mmiri inye m ya ọ na-eme ala nke ọbụla mfụ ntụrụ egbogo ntụrụ gbada ma nke nwere NAFDAC nọmba ma nke na-enwere NAFDAC nọmba nke ọbụla m kwere ọnụ na amị mbutezi ọya ọ na isi nke ọkụ ngwa ma efe menụ ike m biko kene biko nwa m Segbulana biko ngwani m Segbulana ngwa wona ya wona
Gịnị ka ị na-akpọ ka ị na-etikachi ị bịala ịkụ m ihe otu isi kọọ Ujunwa Chelụ abịala m ebe anụnwa ka mụ na gị nụọ abịala m ebe anụnwa bụ ka m tinye uche n'ime gị ahụrụ m na ị nwere ezigbo uche gị na-akpụ n'ala kweta nyetụ m ka m tinye na nke m ekponye gị ya bụ uche m ji wee ebe a bụ ka m jụọ ya akwa ị nwere nne gị na-emezie onye ị nọ iwefu nne ka ọ dara na akwa ọrịa gịnị ka ị ga-eme ka ị na-ajụzikwa m ajụjụ enyi gị nwoke anụ abụ ike mefuna nne ya nọ n'akwa ọya kemgbe enweghị ka ị na-eji asị ka ị gaga nete ya onye wee ike mefuna nne okwu ebegonu ihe makwa ya wike mefuna onye wee ike mefuna ị mara ọyị gị nwoke bụ mani ụmụasị ọ bụla ihe ọchị maka ife ndị agwalụ gị ya bụ ama m na ọ bụ nọ gị ka nne gị nọ n'akwa ọrịa kedu ka ị esi wee fụta ya ọwụ m onye mbụ ọwụkwanụ m ga-akwụsị ya ọwụ m gwara ya ihe ọ na-eme ka m mere ka m ugbu a nkwụchigodi ya ugbu a onye ọzọ ga-emere ka m riri ya n'otu ọ dịkwa ka uchegodi ya imerụ nke gị takwuo anụ ọkụkọ ama m na ya bụ ife ị na-echegharị enwere ife ọzọ mana m agwasigo gị ihe nche gwa gị na oyi uche gị na-adịlị ya imelụ ihu ka ị chọrọ ka ọ na-akwọ gị akwọjubekwa m ike mani agwụbe mụ na gị eji okwu agwachakwa na gị biko kọrọ shishi gawa na-agwa m iche na iburu ewu iche na iburu ewu iche na iburu ewu iche na iburu ewu ndị n'ebe ahụ onye ya ndị n'ebe a ọ bụ nwanne m adị mma nnọọ nke a isi ka ị bịa na mmiri anọ na ya bụ mmiri dịkwa egwu asị ka m bịa ka mụ na anyị ọkọrịa kparịta nkata ama m na nsogbu adịrọ nsogbu adịghị iru m agha na-amasọ mmụọ na nsogbu adịrọ nke maka di m dị mma ọ na ya nnọọ a na-eme m ihere abata mba mmiri adị amaghị ebe ya ma m na nsogbu adịrọ nke nji wee bịa ebe a enwe obere ahụjụ m chọrọ ịjụ ụtọ ya afọ ya na m na-etinye ọnụ nri agbasara ya biko onwe ka gị na manu ụmụ asanụ ka ọgịnị ka a na-akpụ ya gịnị aka n'afọ ka ụdị ajụjụ dịkwa nke bụ na ma mụ na mani ọmanya aka n'afọ onweghị gbasara ịma aka n'afọ ngwa gị n'ife a bụ ihe nkata mụ na ya mana ife njiri etinye ọnụ bụ na ọ karịrị akarị ife ọbụla okwu ya eji sente olu elu na-azị ọgbasa ife a bụ ife anyị akpa ajụjụ ka m jụrụ ya gịnị ọka na-afụ nwere ife ọzọ n'obodo niile anụnwa na-agafe ana m afụ gị na mmiri ebe ọbụla nna aga na m afụ ekpu m isi gịnị ka ị na-akọwalụ ihe nji wee chelugodu ka m gwagodi nya n'obodo anụnwa ezigezi nya nna aga nnọọ ị na-esoyali m nwata ịbịa ikiri n'obodo anụnwa mmadụ ama na-agazi anya ya na-abịawa nwa nchọga kpụzie isi ana m agwa na ana m aga mfụye na-asị onye nubere ọdị biko ihe ngagwa ya bụ ihe tụọ ya nsọ ọ bụrụ nwa abịa ka ọ gaa ya gabara onwe ya mmanụ na ọkwa maka o si dịlu mụ na di m
ịmakwụnụ arụ one gara aga udo adịrọ n'etiti mụ na di m ịfụnanya adịkwa ọzọ ọmani ụmụasa na-enetanụ m na-eme m ọfụma ịmakwụnụ ka o si dịnụ atago m afụfụ ị na-afụ ka di m si akụ m osila aka na ọkwụọ m jere ebe a si aka ekpe kwụọ m jere ịmakwụnụ ọkwụnụ na-esokwe ị nara afụ ya mana mani ụmụasa na-emete m na-enye m obi aṅụrị ife nna-achọ ịkọwalụ gị bụ gị na di gị nọkọba dịka mmadụ si onye isi agbapụ azụ ka onye aka di gị sikwa agba nke ya mgbalọ ihe nna-achọ ịkọwa gị na di gị na-anọkọ unu na-anọkọ ifu onwetụ mmasị n'ebe ị nọ gị na ya n'okere okwu elu ọ bụla nke ị na-ene manya di m bịa gbanwezi iche na iburu ewu iche na iburu ewu iche na iburu ewu iche na iburu ewu wee fụka ose achọ m ka anyị kwụọ ya bụ ose ka ụgbọ ọkụ ọ dị ka ndọ n'ibe ugbu a ị ma na mmiri na-ezo ịfọ na mmiri na-ezo wee malụ na ọnịa ọnọrịa wee chọpụta na mmiri na-ezo kịta oyi na-atụ m chọsị ka m bịa ka ikpuo m oyi ka anyị kwụọ ose ọ dị chọọ ọkụ nna ama m oyi nke taa ka dị oyi dịkwa ọbọkwọ n'ifu fọrọ mmiri na-atụsịsị na-atụ maka na ọ ma na saịdị nke ma ọ tụjuru saịdị azụ ofụsị ka m bịara ọchị ya mana ịma ife menụ ọkwa ifu ose nke taa ayara akwụ ya obi adịrọ m mma onwe ife mere gị kedu ife m meziri gị ụmụ nwaanyị ụmụ kilikili ụmụ agbọghọ anyị na-esoyali n'obodo anụa na-akwọyali ose isi ebe a ịkwọla ebe a ịkwọlụgala ebe a ọ dịrọ mma ọ dịrọ olu gị mma ị na-akwọyali ose ngwa gị emụta iwe gị adị n'ọkụ ịma ihe menụ ọ bụ na nkwọcha nke a kịta pụọ mma nwara anwa kwụọ ose onye mụ na ya akwọzi ose ọzọ ọkwụbatakwo mma agbanwezi bibe ndụ dị mma bibe ndụ dị asọ sọ ka mma na-akwọzi ose ma mmiri ọ na-ezo ma anwụ ọ na-acha sọ ka mma na-akwọ ya bụ ose ọkwa ịghọta ife na-agwa gị na mma akwọ gị mana ụtụtụ mana ehihie mana abalị ọkwefụ mma akwọgide gị ose chọpụta na mkpụrụ adịrọzi ya fodo m anya hụ obi ezuo m ike mara na mkpụrụ adịrọzi n'ose a ịghọta ife na-ekwu biko ekwe gị nkwa biko ọ dị ka ị nara aghọta ife na-agwa ya ọ dị ka ife na-agwa gị adị aba gị ntị chaa na-ekwu ebe a ị na-ekwu ebe a nwa ngwa na anya achọbụrọ m ịgwa gị mana mma agwazi gị ya arụ adịrọ nne gị na-anwụ anwụ jee ka ije neta nne gị biko ka inye ya obi aṅụrị nwaanyị a na-anwụkwa na anwa chọkwọ m ka ọbara dị m n'aka obi adị ọjọọ nwaanyị obetere gị ekwentị nwaanyị na mụ na gị na-ekwu okwu ekwuzina maka nne m o betere gị akwa sị na m ahụ emete ya ọfụma o betere gị akwa mụ na gị na-ekwu okwu ekwuzina okwu maka nne m maka na mgbe ị na-ekwu okwu a ọ na-eme ka mmụọ batara n'ime m ji chọọ ikwu ose ka ikpuo m oyi abụọ ekwuzina ife a ị na-ekwu ọ na-ewute makwana ọsọ ka m fụrụ n'anya n'obodo a na-ewepụ mmụọ ji akwa ose hapụ nne m n'okwu a na-akwọyali ose nwere mgbe ị yara ekwu ị na-akwụ ose nke bụ ịkwụ ose ike agwụgwọkwa m achọghịkwa m biko ụdị ofu ụbọchị na ịlapụta m ị ga-eje megoro ife a ngwa anyị ife na-akọlụ gị ebe a osi ebe anụnwa pụọ ebe anụnwa maka gịnịkwanụ ngwa mefe men ekwe m mmenete nne m anya mana nwaanyị anyị na-ahasị ka nete anya ọnọdụ nwaanyị anọ dịkwa njọ ọkwa ya tinyere onwe ya n'ọnọdụ a mana nsogbu adịrọ aghọtaba ife ị na-ekwu mma anwụ okom ebugodo okpu ọnụ na-egodo m okpu iche na iburu ewu
mana ụmụaka megideti ebe nne ya wee ife obi mgbawa wee luo ofu mbọtị ya bụ nwaanyị wee daa n'ọya wee nwee ọbara mgbali elu ya bụ oya ekwere utu nye eriri ọnwa wee jide nwaanyị wee gbuo egbunye anya Ọkamanụ uhu dị n'anya ka ọ dị. Ị mara akwụ osi, ọ bụrụ Ichenibureu
nwata gbara mbọ ka ikere ya ya bụ nwatakịrị nwaanyị gbara ezigbo mbọ ka ikere ya ka nshije mkpụrụ nwa mụta eji na ọghara aba ama ụlọ ekwesịgo ọnụ na-abịarikwa m obi ntakịrị nna ya rapụ m wee na-akpọ obi ahụ niile m tara mbọ niile m gbara oge mkpụrụ nwa Chukwu ga-emebụghị ọlụ mmadụ nwatakịrị wee chie na-ewe eme m No. Asna gidi me. Anaga anwugo. Hey! Oh, kori boy. Hey! Miriam Wevi. Nanya. Oh. Dibe oh. Hey. Oh. Oh. Ndo. Ama kukala kama na hii. Bwana kukosa. Ama kufanya hivyo. Oh. Ano akoko. Ni kuasa. Ala patagoi. Bora como mudere. Ibeo.